Ugwumba. Imo steeti na-abịa m ọzọ. Okoro Awụsa. Okoro Awụsa emega alụ. Okoro Awụsa. Tụtụtụtụ. Okoro Awụsa emega alụ. Okoro Awụsa. Ọ bụọla ya. Okoro Awụsa omega alụ. Okoro Awụsa. Biko na o nwere ajụjụ ị na-ajụ. Okoro Awụsa. Ajụjụ adịkwa mkpa. Okoro Awụsa emega alụ. Okoro Awụsa. Biko nwere onye agụ ụkwụ nri n'ebe a. Okoro Awụsa. Biko ya bịa. Okoro Awụsa emega alụ. Okoro Awụsa. Ya weta ọjị ugo. O weta uyom ọkụkọ. Okoro Awụsa. O weta azịza na nkụ. Okoro Awụsa emega alụ. Okoro Awụsa. Ka anyị jebe Imo, ka anyị jebe Imo jee kpụwa alụ. Okoro Awụsa. Ka anyị jebe Imo, ka anyị jebe Imo jee kpụwa alụ. Okoro Awụsa. Maka na alụ adị alụ apụlụ ome. Okoro Awụsa. Alụ apụlụ ome n'Imo. Okoro Awụsa emega alụ. Okoro Awụsa. Ọ kpọrọ ndị ọsụ ka e ya 3 million naira ka e wee mee deputy ya emega alụ. Okoro Awụsa. Ọ n'okuzie ka esi eli ego nwa. Mana agụụ na-egbu ndị ọlụ. Ndị ọlụ na-ebe akwa. Ọ bụrụ na ị ga-echete na o nwere mgbe ọ chọrọ ka ọ saịnụọ ụmụ nwaanyị tewe ime. Ọ saịnụọ ụmụ nwaanyị tewe ime. Ya pụtara onye bụ na akwọba ịkwọkịrịkwọ. Onye bụ na akwọba ịkwọkịrịkwọ. Onye bụ na akwọba ịkwọkịrịkwọ mkpọmkpọmkpọmkpọ. Okoro Awụsa emega alụ. Mana Chukwu abịa mmasị na ọma mbịa na mmezu. Okoro Awụsa. Okoro Awụsa emega alụ. Ka anyị kene gabasị ekene pa. Okoro Awụsa emega alụ. Abịa sị gị yo, my people, obodo aza ya o, my governor. My people, Owerri aza ya o, my governor. Ọkwa ndị ọkụga ka o ji mee campaign. Ojukwu slogan. Okoro Awụsa emega alụ. Checheteghị, ọ na-aga ka ndị mmụọ ozi. Ọ na-aga ka ndị mmụọ ozi. Nje Michael Okoro. Imo na-enwe aṅụrị, ba na-enwe aṅụrị o. Ma na-ama n'elu ụnụ makwa ife ba na-eti. Onye nzọpụta abịala ọzọ. Onye nzọpụta abịala ọzọ. Ba ama onye nzọpụta abịala ọzọ. Ọ na-eke meshinu, na-eke onye ọbụla keke. Ọ na-eke kerezin. Okoro. O nwere ife o ji aghọrị ụmụ bọysi na redio mgbe ọ na-eme kampen. Ọ dị egwu. Makwa oluzie n'ụtụtụ good morning ịṅụọla nkwụ. Okoro Awụsa. Okoro Awụsa emega alụ. Makwa oluzie n'ehihie good afternoon ịṅụọla nkwụ. Okoro Awụsa. Okoro Awụsa emega alụ. Mana oluzie na mgbede good evening ịṅụọla nkwụ. Ịṅụọla mmụ ịtaala ụgba. Ọ dị egwu. Bọsị na-enwe aṅụrị na gaịma na-abịala ọzọ. Otu awụ n'ezi. Okoro Awụsa emega alụ. Ka anyị gụbalụ ọma ọ na-alụ n'Imo. Ọlọma onye ọlọma nwere ụgwọ. N'oji ndị penshọn ụgwọ 4 years. Ezigbo mmadụ. Onye ọlọma nwere ụgwọ. Ndị ọrụ oyibo niile nọ n'Imo na-eri ya salari. Ọlọma onye ọlọma nwere ụgwọ. Ndị achọrọ n'alụ olulu 1000 plus. Ọlọma dị mma. Onye ọlọma nwere ụgwọ. China road ka ọ na-alụrụ. Onye eze China road. Onye ọlọma nwere ụgwọ. Dịmanụ wee si ndị eze tụba ụtụ. Dịmanụ wee si ndị eze tụba ego. Ọ bụrụ na ị gụrụ ụtụ ewepụ afọ gị na ndị eze ịna ewu. O wee welu nnukwu ana wee nyezie nụ ndị ukwu. Asịkwa alụwa unu ekpere. Ozugbo alụsịrị unu ekpere mkpamkpa wee baa n'obi. Ọ dị egwu. Ndị mmụọ wee mawa mmadụ anya. Ụnụ ahụla n'Imo be anyị. Okoro Awụsa. Ọ metere onye isi a n'anya mee ya baptizim. Ma bụta ọbalụ ya Okechukwu Buhari. N'abalị ya Okechukwu Buhari. Nwanne na ọ dịkwa egwu. Okoro Awụsa. Okoro Awụsa. Na Buhari pụtara nwanne. Buhari gọọmenti
Deka akpọgara ụzọ emegalụ. Maka ọ bụrụ na akpọrọ gị nwanne na ife emekwalụ nwanne. Akpụkpọ anyị na kika akpọgara ụzọ emegalụ. Okoro ụzọ okoro. O nwerekwa ife mgbalụ ya gwa. O nwerekwa ife mgbalụ ya gwa. O nwerekwa ife mgbalụ ya gwa. ọmụnwa ka a na-akpọ Ejike Mụwa nwa Ugbeji. Abụ m onye Abagana dị na njikọ ọka local gọọmenti nke dị na Anambra steeti dị n'ala Igbo. Ife eji malụ m bụ God is able, and ọmụnwa nọ dịka onye ndu na ụmụ obi eze. Ọmụnwa bụ Nnemme James Ugbe, onye Abagana njikọ ọka Anambra, Mezi Prophet ka eji malụ m ụmụ obi eze. Ọmụnwa onye kachi onye nde nke si na ụmụọba n'Isala Ngwa South na Abia steeti. Afọ m bụ Friday Chinedu Ngene amụghị agwụ agbani nke dị na Nkanu West Local Government Enugu Steeti. Opurobios Igwe Ejenga N'oche na nke a bụ nke ndị Labour.
ka bụ nke ndị edo ka nwa gị eziokwu mana okorocha na-aba mba okpuru ọzọ ọzọ nọ na-aba mba ọ na-ebekwa akwa ma akwa ọ na-ebezi ọgọmọgọm ọgọmọgọm ka ngwa gị eziokwu sinata hope ụzọ dị mma onye fụrụ sinata hope ụzọ dị mma ya bụ ọnụ ya aka na o jidere okorocha wee bịawa ya azụ okorocha na-atọzi pati ọ ga-aba okorocha na-atọzi pati ọ ga-aba nwanne nọ dịkwa egwu onye eze ụmụ Igbo anyị ekene ụmụ Igbo na ụnọ ga-adị ụmụ Igbo na anyị ga-adị ka na bụ eziokwu ka anyị na-ekwu bụ eziokwu ka anyị na-ekwu anyị nwa bụ ụmụ Obieze a na-akpọbukwa anyị the 5 blind wise men from the east mgbe ama anyị dị ise mana kịta anyị na-azazi the wise blind men from the east egwu ifo ka anyị sizikọta ife a anyị ribukwanụ nne karịa otu ahịra mana anyị karịbụ ịnọ anyị dịbụ ise mana mgbe anyị bịazi bido nyebe egwu bịa nweta enyemaka obere mmadụ onwe onye nyere anyị aka dịka ndị obere anyị kara nwere ebe wepụta egwu nke izu mgbe anyị wepụtacha nyebe egwu nke bụ nnukwu afụfụ na agụụ wee banye anyị ime arụ wee so megidezie ya ofu onye esi mba na ihe akarịa so otu a ka anyị si wee na-eme anyị wee nọlụ na
do nwere kwa ife mkpuru do biko na onye kwuru okwu anọ Japan do onye do onye kwuru okwu anọ Japan do eji ya emegide gị ife eji ekwu ịnụ nwaanyị tinyekwu ego onye dị ịnụ nwaanyị etinye gị ego do ejelu m ịnụ nwaanyị asị m pụta bara ise mgbe eje ekpeela isi ọnụ ofe ata 25,000 katọnụ milk nọ katọnụ tomato ise katọnụ nche satọ mgbe egote akwa nne na nna do ma ewelule dis mashin gwa ya aka ma ewelule dis mashin gwa ya aka mgbe gbaa ndị mụ na faso biko na o nwere ebe a na-anyụ mamịrị biko na o nwere ebe a na-anyụ mamịrị ọsọ wee memụ n'ọkpado ọsọ wee memụ n'ọkpado makwa nke jiji egwu digelu wee gbaa mụ na fonu digelu wee gbaa mụ na fonu mụsi elo ọ bụ onye na-ekwu mụsi elo ọ bụ onye na-ekwu ada ọsị ma ọ bụ na ịmarụzi onye na-ekwu mụsi ya ga-ewe n'iwe na fonu m furu last week na mụ ka melụ welcome back biko kawalụ m onwe gị ọfụma ọsị m dadị n'ọkwa chichi na-ekwu dadị n'ọkwa chichi na-ekwu mụsi ya ga-ewe n'iwe ịma na asị ka mma n'oyibo ịma na asị ka mma n'oyibo I am coming next week I am coming next week I will be with you next week let me put this in order let me put this in order one name was back up to the phone let them put up for such a na chumu one name not for such a na chumu we could learn that change of my then they will be keep people at then they will be keep people at oh yes they know where we be put do oh yes put up on Japan do oh yes put up on Japan do Nigeria, how are you? Abuja, well, mount. Okalili jele, okalili zaga, okali kwale enyi mmanwụ iyo obodo edelu na mmanwụ a na-ebu egbe iyo obodo edelu mmanwụ a nọchiri geti ndị ha so ewu obodo edelu iyo wee bulu egbe n'aka
obodo edelu wee jide aka na trịga obodo edelu ndị a na-achọrọ ka babata ewuwo obodo edelu onye uwe ajụjụ ịma ife a ga-agwa gị onye n'anya n'azụ enekwe n'anya n'azụ na mmanwụ anyị na-aga n'ilo obodo edelu ene n'anya n'azụ enekwe n'anya n'azụ na mmanwụ anyị na-aga n'ilo obodo edelu ikwuwe eziokwu ikwuwe eziokwu na mmanwụ ga-achụ gị ọsọ obodo edelu ikwuwe ife ịfụlụ ikwuwe ife ịfụlụ ịma na mmanwụ ga-achụ gị ọsọ ịnwazi anwa krọs aka peti eziokwu na mmanwụ ga-eme gị ife ịchọ ịma ife anyị na-ekwunu ejuo sineti prezidenti odogwu nwoke eziokwu na mmanwụ bịalụbe ya ịkụwa ike ekwere mmadụ eziokwu na mmanwụ bịalụbe aka maka ijuwe Joshua dara ihe ewuwo eziokwu na mmanwụ ji ya aka ịbịazie n'ala Igbo jee jụọ Innocent na Nnewinu eziokwu na mmanwụ bịalụbe ya mana o gosiri mmanwụ ife jiri bụrụ odogwu agbanyeghị na mmanwụ jidere lọya ya wee bịazie nwanne nọ dịkwa egwu anyị ejebe Ekiti steeti ka anyị jee kene Okwute Peter Ayọdele eziokwu dị manụ na-akpa ike n'oji aka ya jebe n'obi mmanwụ obodo niile na-akụ egwu n'oji aka ya jewe n'obi mmanwụ olutezi ihe n'obi mmanwụ ewuwo mmanwụ wee jekata ibe ọ ga-eme mmanwụ wee jepụta ike o ji wee gbuo ya oge ewuwo mana mmanwụ metekwara rapụ ya kama na ya na mmanwụ ka na-agbakwa mgba mmanwụ ajụjụ egwu mmanwụ amara onwe ka ọ mara nwaanyị chaa na mmanwụ a na-ejidekwu ma nwaanyị ịchọ ịma ife anyị na-ekwunu jee jụọ Patience Goodluck ada dị mmanụ eziokwu na mmanwụ bịalụbe ya mmanwụ anọ n'ọtụtụ obodo mmanwụ anọ na Benue ọ nọ na-atụgharị gọvanọ ndị Benue mmanwụ anọ na Akwa Ibom ọ nọ na-atụgharị gọvanọ ndị Akwa Ibom mmanwụ anọ n'Imo steeti ọ nọ na-atụgharị deputi gọvanọ mmanwụ na-akwadokwa ịbata Abịa ya nọrọ ndị Abịa mụrụkwa anya a na-ekwu maka Lagos ọkwa Lagos bụ obi mmanwụ a na-ekwu maka Lagos ọkwa Lagos bụ obi mmanwụ mmanwụ ejidere Mgbode wee dọdie ya ukwu ịma ife Mgbode na-etinu ejọ ọhụ it is too late a na-ekwu mmanwụ ụfọdụ ịbago obodo ahụ nnukwu mmanwụ anọchie geeti obodo a na-agwa gị ibe ahụ ọkwa sọsọ na Anambra maka gịnị na Anambra karịrị mmanwụ ọkwa sọsọ na Anambra maka gịnị Anambra karịrị mmanwụ gazido nwere ajụjụ anyị na-ajụ biko na ajụjụ a dịkwa mkpa ọ gaghị ịdọlụ mmanwụ ajụjụ a dịkwa mkpa ọ gaghị ịdọlụ mmanwụ si na ịchọrọ mmanwụ egbe ntị ka anyị gwa gị ife ndị ị ga-asọ biko ekwukwe n'eziokwu ekwukwe n'eziokwu na redio iji ekwe eziokwu na Facebook ọ bụ nke iji ekwe eziokwu na pepa kama na-ekwu ya na shọpụ gị maọbụ ị na-ekwu ya n'ọfịs gị
maka ị na-ekwu ya na be gị maka ịgba na-akpọ onye ebe ndị anyị kpara akpa na mmọnwụ ga-achụ gị ọsọ ịgba na-akpọ onye ebe ndị anyị kpara akpa na mmọnwụ ga-achụ gị ọsọ mmanwụ abụ onye dị n'anya na-azụ na mmọnwụ anyị na-aga n'ilo onye dị n'anya na-azụ na mmọnwụ anyị na-aga n'ilo ya bụ ihe dịkwa egwu ọ dịkwa ka ịma nọ mgbe gboo ka a na-adị na-agwa mgbe anwa abịa tụọ inu a na-atụ asị na ha na enwere ike igwe onye isi na mmanụ adịrọ n'ofe mana kịta onye isi ya agwa ya ma mmanụ ọ dị ya ma nnu ọ dị ya ya na Chineke emego ife niile ọ dị mfe anyị nwa na onwe anyị na-ebukwa ụzọ agwa ndị na-afụ ụzọ ihe ga-eme tupu o mewe mgbe ụfọdụ anyị kwuche ya ọ bịa gbaa na redio ịma na obodo a dị egwu o nwere ihe ga-eme o nwere nke ga-eme kịta ọ dị nke onye nta aka ịmabe o nwere ike mgbe olu gị amụma o nwere ike ebe next month o mee 2014 mgbe a na-akwado elekshọn anyị gwa ndị mmadụ na ọ na-ewute anyị na ndị mmadụ na-asị na Goodluck ejebego ma mbọsị ya na onye ọbụla ndị Igbo be anyị anọbe ha na-aṅụ biya na-asị na ojebego ọ adịkwa egwu ruo mbọsị ha na ọ na biya palọ aṅụ biya Goodluck jebe ozi Bayelsa ka o jebe nke a ịjụ m nkịta ka o tego nchebe anyị na-eje egwu eziokwu ndị mmadụ na-afụta anyị na egwu a bụ anyị ji ayọta ife n'ọsọsọ ya onye mekwana mgbe ụfọdụ a na-akpọ anyị ụfọdụ egwu anyị ada aga duto na ha ada aghọta efu ebe anyị bịara egwu ụfọdụ ndị maka isi anyị bịa egwu anyị na-emesi ife ike n'egwu anyị ife ndị ahụ ị na-awọchị anyị enye gị ya live ukwu band nene ife niile live band anyị kama na ebe anyị na-ekwu okwu bụ ife ndị a niile bụ ife dị anyị mkpa nya ndị ka na-eche na anyị ji nyebe egwu ayọta ife anyị emela anyị bụ a jiri nwayọọ jewe nnọọ na Alabama na Ọnịcha ma ndị a n'obodo oyibo ha sendịela anyị ezigbote bandị dị oke set na moto amazia ma anyị eji ayọta ife ya na anyị na-eje egwu na-ejesi ike ewo nwanne onye ọ ga-awa ichi agwọ nọ n'okpuru ọkpa ka ọ na-agba ego agụkwala ya sọntị na agwa dị senti gụ ego ahụ ọ na-agba ọnụ egocha anyị gwa ego ọra na eze anyị ekenekwe na onye ọbụla were ekene onye ọbụla gee ntị welu ndụmọdụ dị mkpa nwanne mana bifo anyị enye ndụmọdụ a na anyị ga-ajụ ajụjụ ọkwa ịma n'obodo awogo obodo ụmụ anụmanụ obodo ụmụ anụ ọfịa ya mere onye ọbụla jee mụọ ka esi azụ agwọ onye ọbụla jee mụọ ka esi azụ agwọ so that
Snake ATM onye ife adịkwa m egwu ọkwa ịma na agwọ na-enozi ego onye ọkwa ịma na agwọ na-enozi ego agwọ nọgidere ego na 36 million ife adịkwa m egwu ma ị mara azụ agwọ jee mụọ ka esi azụ mọnki na-ebu ego ebu ma ị mara azụ mọnki jee jụọ ndị 911 fa ga-akọwale ya ọfụmanụ biko na o nwere ajụjụ anyị na-ajụzụ ajụjụ adịkwa mkpa eche m nọọsụ ọsọ banana ka mọnki na-ebu ama m nọ na-ebu ego onye banana obula ego mọnki bugidere ego bụ 70 million ife adịkwa m ego banana obula ego onye ọ bụrụ na ị ga-echeta onye ife melụ last year ọkwa last year mgbe onye isi anabatalụ be anyị onye na-emelụ ka anyị malụ onye n'oke katapila atakaga Office of the president has been na-aga alụgharị ya alụgharị Oyibo. ife ọ ga-eji rụgharịa ya 4.9 billion Na ife adịkwa m egwu ndị a na-eri mmadụ biko na o nwere ajụjụ anyị na-ajụrụ ịma na ajụjụ adịkwa mkpa ọfịs onye isi ala ọ dị na Jegule ọfịs onye isi ala nwanne ọ dị na Awada ife adịkwa m egwu ọfịs onye isi ala nwanne ọ dị na Ilaje onye makwala ya kọwaa obodo efi ka mkpa wee karịa nụ mmadụ obodo efi ka mkpa wee karịa nụ mmadụ egbe eji eche efi nche gakwa nke eji eche mmadụ nche ị na-agbakọnụ obodo enwelụ Operation Crocodile Smile ife niile na-ada anụ obodo enwelụ Operation Python Dance egwu eke obodo enwelụ Operation Catrace na-adịkwa egwu Lassa fever na-agagharị n'obodo ngwa na-egbe monkey pox ife a ka ezigbo onye amụma Nnamdi Kanu n'obulu amụma wee sie ọkwa si n'obodo aghọgo obodo ụmụ anụmanụ achụbazie ya ka egbue na-enwekwere ike na-awa ọchịkwa uche dị ahụ na-enwekwere ike bifo ndị ọchịchị ya lituo ịma ife ọzọ ị ga-anụzi na enyi ebulugo Central Bank ife adịkwa m egwu onye eze na onwerekwa ife mkpalụgba onwerekwa ife mkpalụgba onwerekwa ife mkpalụgba Oh, she don't carry belle.
enweghị azọrọ nkụ na-abụ ofu dị na London nke ọzọ dị na Abuja ofu dị na London nke ọzọ dị na Abuja ekele ọlụ ekele Buhari nwe London Osibanjo nwe Abuja Buhari nwe London Osibanjo nwe Abuja aga na-ekwu maka nke onye ije na dododododo aga na-ekwu maka nke onye ije na dododododo onye ije na-eburu naanị ya onye ije na-eburu na onye ije na-eburu na obodo adịghị ime osi London ọba Amerịka osi Amerịka ọba Rọshia a na-ebugharị ya osi Rọshia ọba Germany osi Germany ọba Iraq a na-ebugharị ya osi Iraq ọba Iran osi Iran onweta Kuwait a na-ebugharị ya ị makwa nke edizi egwu na na-elu uzuzi onye isi ala ka esi elu uzu njiri moto ibe nwa akarịbagogo n'ọgwa na elu uzuo ya taiti ya kọpụrụ ọya ọmarịbakwa n'ọgwa na elu uzuo ya taiti ya kọpụrụ ọya ọmarịbakwa Shakara dango oh she don't carry bala Shakara dango oh Naija carry bala Shakara dango oh she don't carry bala I wene kene nnukwu mmadụ Chifu Mike Onovo odogwu na-ega adị ya agwa ya bụ onye isi Ugwumba onye na-eme n'ife niile ndị Igbo na-eme n'ọga na-apụta ife ejiekwu na Ugwumba amaka mma Ugwumba amaka Ugwumba asọbugo m n'ọsọbugo m onye ọbụla apụta ka anyị kwado ya ka ọ na-aga n'iru maka na Ugwumba na Umuobieze na-alụkọ ọlụ a na-alụkọ ibe anyị nọbụ ka a na-agwa uwe eziokwu anyị na-ekenekwa onye ọbụla niile ma ndị ọlụ niile ndị mere ka ibe a na-aga n'iru anyị si na ọ ga-adịlụ nụ mma ma nwoke ma nwaanyị onye ọbụla were ekene na ụnụ ga-adị Umuobieze ana egbe ana ndị ọma na ụnụ ga-adị egbe ana Umuobieze buru egwu Umuobieze buru egwu
Chai, akwa mbe ka na-ekwu ife a. Egwu ọkụ o, mbagaba egwu. Ka njugenu na ajụjụ o. Mbagaba egwu. Ọkwa mgbe ipelu mpe. Egwu dị mmanụ, mbagaba Ọkwa ịnụrụ akụkọ mbe ọfụma. Mbe dị egwu. mbagaba egwu. Malụ na mbe bụ onye aghụghọ. Egwu. Mbagaba egwu. Ka ngwa ga-eji ekwu o. Ọ bụrụkwa sọsọ na anụmanụ. Egwu ọkụ o. Ka e nwelu mbe. Mbe dịkwanụ na mmadụ. Egwu. Mbagaba egwu. Mbe nọ n'ime afịa. Egwu dị mmanụ, mbagaba egwu. Mbe nọ na chọọchị yo. Egwu. Mbagaba egwu. Mbe nọkwa na gọọmenti yo. Mbagaba egwu. Na mbe na-akpa ike. Egwu. Mbagaba egwu. Ana m apụta elekshọn. Egwu. Akwa mbe na-ekwu. Ị ga-atụnyekwelu m vootu o. Egwu. Akwa mbe na-ekwu. Egwu. Maka ọ bụrụ na m winu Egwu. Akwa mbe na-ekwu. Egwu. na aga m eme ọfụma. Egwu. Akwa mbe na-ekwu. Egwu. Ịmakwa afa pati m. Egwu. Akwa mbe na-ekwu. Egwu. Ọkwa PVC. Egwu. Akwa mbe Hey, na-ekwu. Egwu. ebe esere ọnụ ụzọ. Egwu. Akwa mbe na-ekwu. Biko bịa tụnyelu m vootu o. Egwu. Akwa mbe na-ekwu. Egwu. na aga m eme ọfụma. Egwu. Akwa mbe na-ekwu. Maka ọ bụrụ na m winu Egwu. Akwa mbe na-ekwu. na aga m arụgharị Legọs niile. Egwu. Akwa mbe na-ekwu. na aga m alụkwa ọtụtụ ọlụ. Egwu. Akwa mbe na-ekwu. Ụlọ niile dị na Legọs Egwu. Akwa mbe na-ekwu. na pancha ga-ebu esi. Egwu. Akwa mbe na-ekwu. Makwa ọ bụrụ na m winu Egwu. Akwa mbe na-ekwu. na aga m agbapụ mmiri ebe niile. Egwu. Akwa mbe na-ekwu. Egwu. Ma ndị na-enwere ego. Egwu. Akwa mbe na-ekwu. Ma ndị na-enwere ego baji azụ aka. Egwu. Akwa mbe na-ekwu. Egwu. Baji edenye papa. Egwu. Akwa mbe Baji edenye papa na nke Mr. Ogene. Egwu. Akwa mbe na-ekwu. Maka na anyị ga-enye lono. Egwu. Akwa mbe na-ekwu. Egwu. Lono anyị ga-enye gị. Egwu. Akwa mbe na-ekwu. Anyị ama ntinye gị interest. Egwu. Akwa mbe na-ekwu. Ọ bụrụ na shọpụ gị na-ehi mmiri. Egwu. Akwa mbe ga-edenye akpa gị na nke Mr. Okpokoro. Egwu. Akwa mbe na-ekwu. Maka na anyị ga-alụgharị shọpụ. Egwu. Akwa mbe na-ekwu. Egwu. Ka m gwa gị eziokwu o. Akwa mbe na-ekwu. Ọtụtụ ọlụ ka anyị ga-alụ. Egwu. Akwa mbe na-ekwu. Mana ọ bụrụ na o winu o. Egwu. Akwa mbe na-ekwu. ịnwazi anwa krọs ọ na geeti ya. Egwu. Eziokwu nkịta oyibo ga-achụ gị ọsọ. Egwu. Mbagaba egwu. Ịbịazie gị kene ya. Egwu ọkụ o. Mbagaba His egwu. Excellency gị mansa. Egwu. Mọdụ. Mbagaba egwu. Mr. Ogene na-ekwu. Egwu. Mbagaba egwu. What can I do for you? Egwu. Mbagaba Ọ bụ maka egwu. ndị anyị edetala papa ga-ere Egwu elu. ọkụ o. Mbagaba Maka ya egwu. ka m ji wee bịa. Egwu. Mbagaba Can't you egwu. see we just finished hand over? Why are you people disturbing me? Come on, me, Musa, walk them out. Well, I don't want to see anybody. I walk them out. Egwu ọkụ o. Mbagaba Ọkwa ndị okwu ọzọ eme ọzọ. egwu. Mbagaba Maka na o nwetaghị ife ọ na-achọ. egwu. Mbagaba egwu. Nwanne n'ọdịzi egwu. Egwu ọkụ o. Mbagaba egwu. N'ọdịzi egwu. Mbagaba Ka anyị bụrụ egwu na be Enugu. egwu. Mbagaba Ka anyị jebe Enugu jee kene. egwu. Ewo. Mbagaba egwu. The executive governor. Mbagaba egwu. Ifeanyị ugwu anyị. Egwu. Mbagaba egwu. Gburugburu one of Enugu. Gburugburu one of Enugu. Gburugburu na isoro na ndị mbecha. Gburugburu biko zekwelu ndị mbedo. Maka na anyị ma na ị na-alụ ọlụ ọma. Ọlụ ọma ị na-alụ n'Enugu kara aka. Mbagaba N'inyere ọtụtụ ndị ọlụ. Mbagaba egwu. N'inyere ndị isi ọlụ. Mbagaba Okporo ụzọ na-elụrụ ya alụ. Gburugburu biko gbakwarụ ndị mba ọzọ. Maka na ụmụ obi eze na-ene anya.